mmanụ Adaigbo ekele ka ụbọchị taa wetara anyị ihe ọma. Abụ m Adanma Adaigbo. Anyị ga-akọ gbasara aha ndị oge ochie kpọrọ obodo ha tupu ndị Britain akpọgharịa aha. Aha obodo bụ ihe pụrụ iche nke ndị obodo na-eji mgbe ha zutere ndị ọzọ. Ndị a bụ ụfọdụ obodo ndị Britain gbanwere aha ha. Biko mee nke ọma ile anya n'ihu enyo ekwentị ka ị nwee ike ịhụ mkpụrụ okwu ziri ezi, ka ị nwee ike ịmata etu esi ede ya na etu esi akpọ ya. Ngwa ka anyị gaa n'iru. Igwu ọcha ọ bụghị Port Harcourt. Owerri ọ bụghị Owerri. Ọlụ ma ọ bụ ụlụ ọ bụghị ọlụ nke etiri arụ. Ọkụ ụzọ acha egbuna m ọ bụghị ọkụ ụzọ. Ọkaigwe ọ bụghị ọkaigwe. Enugwu ọ bụghị Enugu. Ọkpụ ala ngwa ọ bụghị ọkpala. Igwenga ọ bụghị Okobo. Ugani ọ bụghị Boni. Obi Igbo ọ bụghị Oyigbo. Abakeleke ọ bụghị Abakaliki. Mbaise bụ Agbaja, Ahịara, Ekwere Azụ, Oke Ọvụrụ na Ezinihite. Ha bụ obodo ise nwere onwe ha, mana ndị ọcha manyere ha ịza Mbaise dịka otu obodo. Ndị Mbaise nwere omenala dị iche iche ha kwenyere na ya. Ahaba ọ bụghị Asaba. Ọnịcha ọ bụghị Ọnịcha. Ọ bụghị Ọnịsha. Enwere ndị na-akpọkwa ya Ọnụcha. Igbo ụzọ ọ bụghị Ibu ụzọ. Ọgwaahị ọ bụghị Ọgwaashị. Ha si na nri. Ọka ọ bụghị Ọka. Ọkụ na anọ ọ bụghị ọkụ na anọ. Ama ọbịa ọ bụghị ama ọbịa. Ọma ahịa ọ bụghị ụmụ ahịa. Ọma mbara ọ bụghị Anambra. Igbo nta ọ bụghị Ibibio. Aki Igbo ọ bụghị Akwa Ibom. Aniọma ọ bụghị Delta steeti. Igodomigodo ọ bụghị Benin. Oshimiri maọbụ Orimiri Ọgbarọ ọ bụghị River Niger. Mba mmiri ọ bụghị Cross River. Ụmụọra ọ bụghị Rumuola. Ụmụ Okoro ọ bụghị Rumuokoro. Ụmụ Ibekwe ọ bụghị Rumu Ibekwe. Ihe ndị bụ Rumu n'obodo Igweọcha bụ ụmụ ọ bụghị Rumu. Otu Nkwọ ọ bụghị Main Market. Ọgwụ ọ bụghị Ọgụ. Nsụka ọ bụghị Nsụka nka. Obolo afọ ọ bụghị Obolo afọ nka. Mbọsị ọ bụghị Mbausi. Afọ Igbo ọ bụghị Afọ Ikpo. Ụmụede ọ bụghị Ụmụnede. Ebe anyị ọ bụghị Ebonyi. Ndị ọcha mere anyị ihe ọjọọ karịa ihe ọma. Ha bịara n'ala anyị gbanwee aha anyị, gbanwee aha obodo anyị, ime ka anyị chefuo onye anyị bụ. Aha dị mma na-eso mmadụ n'obodo. Ka anyị laghachi n'ịbụ ndị anyị bụ tupu ndị ọcha abịa, n'ihi na omenala na ọdịnala Igbo amaka. Aga m akwụsị n'ebe a. Daalụnụ ụmụ Igbo.